Yahuwah the great ya enyi kwuru na-eme okorobịa dị mma master prophet aka na-agwọ ọrịa ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya anyị sokwa gị n'azụ okorobịa dị mma master prophet onye amụma Biafra anyị sokwa gị n'azụ okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya ihe kwuru na-eme onye amụma Yahuwah the great ya the difference is clear. Ndewo. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufatna. Ndị Igbo ekele na m nnọọ, ya dịkwara unu na mma. Ndị Igbo Chukwu gọzie nnọọ. Ndị Igbo ya dịkwara unu na mma. Bob nọ ya dịrị unu na mma. Ana m ekele ndị Igbo niile, ya dịrị unu na mma. Ihe nwanne unu, the awakened one of the Biafran people. Ndị Igbo enwebe an awakened one kamgbe nne m na nna m jiri mụọ m, kamgbe m ji mara ihe. Ahụbe m onye wu a sị na onye dị awakened n'ala Igbo anyị before. Anyị ahụbe onye dị awakened. I am the first awakened one n'ala Igbo gburugburu niile. Ihe m na-ekwu awụhụ ka m ji duhie gị ụzọ. Ihe m na-ekwu awụhụ ka m ji dufuo gị. Ihe m na-ekwu awụhụ ka m ji mee gị ka ịdịga n'ihe ọjọọ. Chukwu ama nkwe. Ihe m na-ekwu awụhụ ka m mee gị ka ije gbuo nwanne gị, gbuo enyi gị, gbuo ikwu gị, gbuo ibe gị. Ihe m na-ekwu ka ọ rịrị gị mma, ka ofe rụrụ arụ zụrụ ndị Igbo nri. Ndị Igbo enwebe before a spiritual leader before. Ahụbe m onye pụtara n'ala Igbo mbụ. Enwebe m any information o si na onye ewu Biafran spiritual leader, onye na-edu ndị Igbo niile na mmụọ. Anyị enwebe ya mbụ. Ya anyị nwere politicians, anyị nwere ndị ọha na eze na ndị efulefu. Anyị enwebe onye si na ya chọrọ idu ndị Igbo ka ha mara onwe, ka ha mara Chukwu. Ahụbụ m onye pụtara mbụ si na ya chọrọ ka ndị Igbo mara onwe ha, ka ndị Igbo mata ihe, ka ndị Igbo mara onye ha wụ, ka ndị Igbo mara Chukwu, ka ndị Igbo mara mmụọ nọ n'ala nna ha. Ahụbeghị m n'ala Igbo gburugburu kamgbe nne ji m enwebe akwụkwọ edere mbụ si na enwere somebody bilitere si ndị Igbo mara n'onwe ka nna m je nwere onwe. An awakened mind a na-eri ya ọrụ. Onye tetere n'ụra a na-eri ya ọrụ. An awakened mind
cannot be enslaved. Onye na-eri ọnụ ụwa n'idiot ofege asị ma dike ga-ama nga ọha eburu that idiot bufe ama nna ya, ma a ga-agwa onye akpara akpa na akpara ya akpa, ụmụnna ha lawa ya esoro ha lama. Ndị Igbo alefuone anyị enwebe mbụ a spiritual leader n'ala Igbo gburugburu pụtara anyị sị na ya chọrọ ka ndị Igbo mara eziokwu. Asị m gị soro m, asị m gị wetara m ego, gị wetakwara m na aga m ana gị ana, gị nye m offering na aga m ana gị, gị sendetara na m Western Union na aga m ana gị, ịkwụghị ego na akaụntụ m aga m ana gị ya. Bet ihe awụ ihe m gwara gị. Asị m gị mara eziokwu. Eziokwu nne gị na-agwa gị, eziokwu nna gị were n'ego ọ na-iji je ṅụọ mmanya, were n'ego ọ na-iji je azụrụ atụrụ, lime atụrụ na-amụrụ na ya nwa, ya were ya ejije lụọ nne gị ka amụta gị. Maka nne gị nna gị filiri na mebi na ihe ọma ga-abịa na a ga-amụta gị. Mebi amụtala gị na you are working, Chukwu gozie nna gị. But mebi amụtala gị ị ka wee efulefu, ka wan idiot. Na ego nna gị na ijiri jee lụọ nne gị, ọ kara iwere eje ṅụọ mmanya, tụọ ụwa ṅụọ mmanya, ọ jee kpọrọ ashawo ṅụọ mmanya. But maybe o ji mụta an idiot ka gị dị, an efulefu na-achọghị, ọ chọghị ịma ihe wụ eziokwu ihe gbasara ihe n'ala ya. Ọ chọghị ịnụtụ ihe gbasara ndị mbụ na ndị egede, ihe ọbụla gbasara nna ya, ihe ọbụla gbasara nna ya, ihe ọbụla gbasara mmụọ n'ala nna ya, ọ chọghị ịmata. Ego nna gị kọmitiri n'isi nne gị ihe furu kpọrọ, ọ ihe jọgburu onwe ya, jọrọ njọ ọjọọ. Na onye Igbo nwoke bụ onye Igbo nwere amụ si na ya nwoke, na ị chọghị ịma eziokwu Chukwu n'ala nna gị. You are an idiot. Chineke kpọọ bastard dị ka gị ọkụ. Iwu idiot. Were nwa gbupụ amụ gị ahụ, Chineke kpọọ gị ọkụ. Eziokwu na-agba agba n'ahụ. Asị na-atọ ụtọ. Ije na ke ndị pastọ, ha na-atụ asị, onye ọbụla na-aṅụrị na-awụli elu. O nwere one program m watchiri yesterday. Ahụrụ m nga ndị Muslim na-ehili ndị mmadụ. Ndị Muslim ahụla m ya before. Ahụkwala m otu Mbaka na Ebuka Obi na-eji eme. Onye Muslim megere, but achọghị m play the video here. Achọghị m play video ndị mmadụ. Otu Mbaka na-eji akwa ndị mmadụ, otu ndị Pentecostals na-eji akwa ndị mmadụ aka, otu ha na-eji eme iyi, otu onye Muslim ji na-emege. Watch ya na the video na Facebook. Now, before m ekwu ihe m chiri ikwu, aga m take your time. Maka enwere ndị na-ege m from Biafran land. Ha gara zụrụ 2,000 naira credit, zụrụ 4,000 naira credit, ka ha just gere m. So aga m waste your time. Before m ekwu ihe m chiri ikwu, na isekpuru n'ala na-ekpe ekpere, ga-efilie na you felt something na Jesus azere gị ekpere. You are an idiot. That stupid idiot a na-akpọ Jesus Christ a na-aza ekpere. Ọnwụ ya na-eme gị akpata njọ ị na-awụ gị. Ihe na-eme gị ga-efilie na maybe ifili na something, that you are moved, or maybe enwere ihe metụrụ gị n'ahụ. Enwere energy nụ gị n'ime.
ọ nọ na onye ọbụla, ọ nọkwa na onye muslim ọbụla, ọ nọ na onye hindu ọbụla. Enwere otu ị ga-eji devote yourself. Maybe ya nwụ na mpa gị nwụrụ anwụ, ọ ị chọghị ịkpọ mpa gị nwụrụ anwụ ka akpọ their working one, master prophet their working one, master prophet their working one, zama ekpere, master prophet their working one. It comes to a time that you are feeling that na nna aza gị ekpere, but ọwụhụ na ọ m na-aza gị ekpere. Ọ na emotivetiri m gị ịchanel onwe gị, ịchalenji onwe gị, ipushu that energy light ihe ọkụ hụnụ gị n'ime wụ ihe kere ihe nọ n'onye ọbụla ekere eke, she from the supreme which is light. Gị spark that light, itiri otiti, chantry, that energy ihe spark ya ga-efilie something. Ya dịka nwere ihe, ya dịka Jizọs metụ gị n'aka, ya dịka this efulefu religions ndị ekreti na mezilis, enweghị all those efulefu ekreti na mezilis, enweghị nke na-emetụ mmadụ aka because they don't exist, they have no power. Ọ naanị ihe dere n'akwụkwọ, push it. But energy nọ gị n'ime ga-eme gị ga-efile na o nwere ihe megene, ọkụ nọ gị n'ime. Master prophet, ele otu mbaka, ele otu ndị jere na chọọchị mbaka na-eji ada, ele otu ndị jere na chọọchị mbaka na-eji efile, ele otu mkpe ekpere ga-efile, ele otu gị gụọ uri ga-efile something. Ọwa ọkụ nọ gị n'ime, energy nọ gị n'ime that has nothing to do with religion. Onye ọbụla, nwoke ọbụla, nwaanyị ọbụla ekere eke nọ n'elu ụwa, energy ịhụ na ya n'ime. You can spark it n'iwu onye oshi ga-eme ihe a energy ihe filie gị. You can spark it n'iwu onye na-egbu mmadụ, nwere ike kpọrọ ụmụ nwaanyị violate ya 100, mekwe filie, mekwe ekpere ga-efilikwe the same thing. Or energy nọ n'ime onye ọbụla. It has nothing to do with religion. Ka agwa that idiot ị na-enye ego ị na-akpọ pastor, that bastard ị na-akpọ priest, that efulefu ị na-akpọ evangelist, Chineke kpọọ ya ọkụ because he or she failed to tell you an idiot ka gị and you don't want to learn. Today, o nwere ihe anyị ga-aga through because I don't have so much time. I want to deal with this thing. E nwere ihe edere na Bible about Lazarus and Jesus Christ. One thing with this religion, with religion of deceit, I like ihe eziokwu. Ha onye na-eji eziokwu ha eje kpochie ya. Ha onye chere stop ha ka ha ghara ịdị na-eri nri, ha ejeje kpochie ya. Ha onye na-achọ stop ha ka ha ji ghara ịdị na-aghọrị ndị mmadụ, ha blackmail ya. But this is a fact. Let's look into what the Bible says in Luke. First Luke 11. Ọnọkwa everywhere. Story akọrọ gbasara Lazarus. Ọ sị now, a certain man was ill. That rubbish. Story efulefu. Story an idiot. And these people, all their stories, enwe ha. For example, I say Nnamdi Okukano or Nnamdi Ezebiro from Afarukwu Ibeko. Or I say Kanonta Kano or Kanonta Ezebiro from Afarukwu Ibeko, formerly known as Imo State or Biafran land, now Abia State. Enwe here. Or enwe ha, he ga see His Majesty Israel Okukano, the former king of Afarukwu people. Geje ebe ahụ chọta ebe nwere Afarukwu people. Mata na enwere king a na-akpọ Israel Okukano nke so nne nna nna anyị ha je na-ata ọjị. Ị ga-enwe ihe ọbụla these idiots dere na Bible that you can identify. Enweghị idiot edere na Bible you can identify. Enweghị efulefu edere na Bible you can identify village and town and aha onye ahụ. Na ha ga-asị, oh, it has taken long. Oh, because of the war. You are an idiot. War enwere na Egypt akarịghị nke enwere na Israel. War enwere na Egypt. War enwere na Iran akarịghị nke enwere na Israel. Now, ị gaa na Egypt, king of Egypt. War enwere na England akarịghị nke enwere na Israel. Because different kingdoms abịala lụọ ọgụ na Germany,
na England, na Italy to conquer. But king, you can still refer it. Now, the king chịrị Egypt 5,000 years ago. Ije ị ga-amata aha ya, ị ga-amata ebe ọ chịrị, ị ga-amata Upper Egypt or Lower Egypt. Ị ga-ahụ monument ya, ị ga-ahụ inscription ya, ị ga-ahụ ihe ọ dere, ị ga-ahụ image ya, ị ga-ahụ nga eliri ya. King of England 2,000 years ago, ha ga-agbago onye ọnwụ. King of Spain 3,000 years ago, 2,000 years ago, ha ga-agbago aha ya. Lekwa ebe ọ nọ, lekwa ebe o shi, lekwa ebe ihe niile. The king or the general chịrị Rome, chịrị ụwa during the time a conquer Egypt, ha ga-agwa gị lekwa ebe o shi, lekwa ebe ọ bịara, lekwa ihe o mere, lekwa nwa ya, lekwa ihe. Even trace descendant ya to today, a ga-etrace ha. You cannot trace any idiot edere na Bible or a prophet or efulefu apostle na-agbaji chọkụ dere akwụkwọ. You cannot trace any idiot. Onye ga-eji gwa gị na ihe ewu ndị eriri eri akụkọ eji rie useless idiot wu ndị Igbo. Now, I say na this Lazarus was healed, and Mary nwanne nwoke nwanne nwanyị eji oji si Jesus Christ ya bịa, that the one which you love anwụọna or was healed. So before Jesus na-abịa ahụ na ọnwụọna, unquote, edere there. 2. It was Mary whom anointed the Lord, idiot, with anointing oil, and wiped his feet with her hair, though whose brother was ill. So when the sister sent to him, saying, Lord, he whom you love is ill. Onye hụrụ n'anya anwụọla. Ndị Igbo, ịhụnanya na-ekwu ịkpọ ntuli. Mgbe anyị nọ n'ishi, anyị ama na ọnwa ịkpọ ntuli. Mgbe mụ na gị 30 years ago, onye ma na ihe enwe ịkpọ ntuli. But ugbu anyị emeghene, anyị amatala na ụdịrị ihe nọ. So ihe ha na-ekwu okwu ihe ewu ịkpọ ntuli. So enyi nwoke Jesus. Now, ihe ahụhụ the first time a na-ekwu na Jesus nwere enyi nwoke. Enwekwara John the beloved. John ke Jesus loved too much. And he said na Bible na John na-abịa dagide n'obi. Now, ị na-apụ apụ hụ nwaanyị gị ka nwaanyị gị dagidere nwoke ọzọ n'obi. Ele ihe ị ga-asị? Ị ga-asị na anaghị eme something. So ị pụọ n'ezi maybe 10 years ago, hụ nwaanyị gị ka nwaanyị gị dagidere na nwaanyị ibe n'obi. Ị ga-ajụ ọ dịkwa mma, ọ gịnị mere? Ọkpakpa ahụ. Onwe ihe ị ga-eji gasị ọ gịnị mere? But ugbu a, ịhụ ka nwaanyị gị dagidere na nwaanyị onye ọzọ n'obi, dagide n'obi, relax ya. Ị kwesịrị ịmata na ha na-akpọ ntuli. You have to understand that. Anyị amaghị years ago, anyị amatala ya ugbu a. John the beloved, ịhụ na John the beloved mbụ na picture. Ọ gara dasara Jesus n'obi, Jesus Christ n'obi. Everywhere. And then when he edere na 35, I say, so Jesus wept. 35, I say, Jesus wept. 36, I say, so Jews said, see how he loved him. The Jews said, hi! No, truly, no, this guy in anya. Now, by now, my Hassani, Jonathan loved David, or David loved Jonathan like the love, more than the love of a woman. Oh, you want to know? Nyawo agwa ndị ọcha na-akpa he werele mesie ihe ndị so that ka oji ka we problem with King James na-akpọ ntuli na ndị ọzọ nọ na hierarchy
na-akpọ ntuli at that time. King James dere the Bible, the King of England copied the Bible na-akpọ ntuli, or translated the Bible na-akpọ ntuli ọ na-ara nwoke. After ọ kpọchara nne gbuo nne na-akpọrọzi ntuli na-eje. So mgbe ọbụla ị hụrụ asị Jesus and his beloved, ọ na Jesus Christ enyi ya nwoke ya na ya na-ara. Ugbo ị ga-ahụ Lazarus wụ enyi ya nwoke ya na ya na-ara, because Mary kwuru ihe na the one which you loved. Onwe mgbo Lazarus nwere ụmụnne abụọ ndị nwanyị. Ọ sị hụ that he loved Mary. Enwekwara ebe o jesịrị generalize ya that he loved Mary and this and none happen here. But enwe mgbe o si na ya na Mary na mma so much. All over the family because of nwanne ha nwoke ya na ya na-akpọ ntuli. Ịma inwe enyi nwanyị, from there ụmụnne dị gị ala wuru n'enyi gị. Inwe nwanyị gị na nwanyị gị na mma, then from there ọ dị enwere possibility na gị na ụmụnne awuru n'enyi. So Jesus Christ wee enyi nwoke Lazarus ya na ya na-akpọ ntuli. So ihe mere o ji wurukwa enyi Mary na Martha na the other idiots. Now, this story never happened. There was no Jesus. There was no Mary and Martha. There was no Lazarus. Yeah, was story. Akụkọ ndị ọcha ji change aha the original people na-akpọ ntuli tiga aha ndị ọzọ. Kọ akụkọ conceal the fact. A na-akpọ ya Trojan horse or allegory. Just like we told you kọ akụkọ na Bible na Abraham and the wife Sarai. Abịa gwa gị sị gị na ihe wụ allegory. Allegory, something that never happened, something that did not happen. Allegorical. Owu no mere eme. But idiots ga-eche na Sarah existed, Abraham existed. Those idiots edere na Bible, none of them fact existed or story. Now, ka anyị kwere na the story of Jesus na Lazarus, nye nwoke na nwoke na-akpọ ntuli ha na-ara together. Ka anyị kwere na the story of John the beloved, a na-ese na akwụkwọ niile Bible niile John na-abịa dakwasa ya n'obi. Ọ nwoke na nwoke na-akpọ ntuli. So Jesus gị na-akpọ ntuli, and iwe onye Igbo, odo Pope legalize ya na-ekpọ ntuli. So ị dị happy iso onye na-akpọ ntuli. Ewu an idiot. You are a useless idiot. Ewu ka ewu. Ewu ego eji lụọ nne gị ihe furu okporo. In this the time of the working one, you nwee ike iwere time ga mee research. I nwere degrees ego na akwụkwọ. Ewere na ego a na-eji zụrụ atụrụ. Ewere na ego a na-eji jee were zụrụ atụrụ jee kwa aja were zụọ a na-eji ọtụrụ ka gịnị. You cannot were time study akụkọ nne gị kọrọ na gị. You cannot study akụkọ nna gị kọrọ na gị. Ito one mgbe anyị dị ntakịrị ga-anọkọta ga jụọ nna gị elee otu iji mụta gị, elee the process nna gị ga-akọrọ gị. Nna gị ga-asị gị n'ọwụ Jizọs no bla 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 no bla bla bla. Nne gị ga-akọrọ na gị how far eji mee mụta gị. Nne gị ga-akọrọ na gị ya. But ugbu ito one ịmara na. But one thing ị na-achọghị ịma wụ religion eji rio iji ọtụrụ ka gị ewu ka gịnị ọrụ. Ị chọghị ịma. You're not interested because you are useless idiot. Useless idiot doesn't care. Because you onye eri and enwere possibility na a ga-eri nwa gị. Enwere possibility na a ga-eri nwa gị. Are you not an idiot? Are you not ewu? Are you not ego ewere gị dị kwa aja agụ isi aga na aja gị. Ewere gị bupụ gị isi nye gị ekwensu a ga-eri.
ọ gawa abomination because ekwensu a na-eri mmadụ. Ewere gị nye Chukwu, ọ gawa na abomination. Chukwu a na-achọ mmadụ. Ewere gị nye Amadioha a ga-eri, ọ gawa na abomination because Amadioha na-eri mmadụ. But ewere ego gị, ewere gị ree gị, were ego ya eje zụrụ ewu, zụrụ atụrụ, were eje nye Amadioha a ga-eri because ọ wa arụ. Gị na onwe gị wa arụ, iwe efulefu, iwe an idiot. Enye ya Chukwu agaghị. Ewere nye ya ekwensu agaghị eri because iwe ewu, iwe efulefu, an idiot. Ịbaghị uru ma ewere gị kwa aja, ịbaghị uru ma ere gị ere dome gị ndụ, were ego gị ji zụrụ atụrụ ji kwa aja. Even ere gị were ego ya zụrụ atụrụ ka elime ka atụrụ mụọ nwa, atụrụ ha ga-amụ nwa because iwe efulefu. You are useless idiot. Onwere ịbara n'elu ụwa, uru ịbara wụ idiot dịka gị ịmụtara na slave masters nwa. Maybe ọpara gị ewere ya ya wụrụ father in the next 20 or 30 years, or ada gị awụrụ reverend sister in the next 20 or 30 years. Ele otu how happy ị ga-adị ya na nne gị na nna gị mụtara gị jeje mee gị ga awụrụ okiri, jeje pịa gị gaiman so that ị ga-amụtali nwa. Were gị jigije kwa aja gị too, ị gaghị happy na apịrị gị apị jigije kwa aja. But nna gị were gị nyefee gị ndị Catholic Church, nne gị na nna gị were gị nyefee gị ndị Catholic Church, sị gị amụkwala nwa, amụtakwala nwa. You are happy. You are an idiot if you are happy. I don't think ị ga-ahụ any reverend father, ị ga-ahụ any reverend sister dị happy na ewere na-esi ya jee savụma ya amụtakwala nwa, ya emekwala ihe a na-eme iji amụta nwa. Enweghị no reverend father, no reverend sister dị happy si na asị ya na ya arakwala. Enweghị n'elu ụwa, olesi onye ka ewu idiot n'ụwa enweghị. So none of them dị happy na asị ha ji shie father, none of them na asị ha ji shie sister, ha alụkwala di. Olesi onye ka ha amaghị mma. Somebody wrote me today, one idiot, aha Emeka. Achọrọ m ikwu order of his name because there were a lot of Emeka. Achọrọ m ikwu ya specifically, but ya challenge him directly. Ma kwuo ya ibi, Chineke akpọ ya ọgụ. Ọ sị, you should worship the living God. One idiot ama m ebe obi ya wụ na obi na Biafran land wee na-amasị wen ọhụbụ ụzọ. Ọ ka nọ n'ishi, ọ ka nọ na the zoo, ọ ka nọ n'ebe ọkụ na-anọghị, so onwe ihe ọma. But ya wụ na ọ nọ na outside Nigeria na comment this rubbish. Aga m asị ya, Emeka, you are an idiot. You are useful idiot. Ọ sị, you should worship a living God. Let me ask you, ele ihe we living God? The Jesus a na-ekwu okwu ya never walked on this planet Earth. Never. Fact. The God of the Bible never existed. Fact. 10 Commandments came from the book of Amenemope, the daughter of Amen-Ra, the queen of Egypt. 42 laws of Ma'at. Fact. Fact, not faith. Fact. Something you can prove. Something you can check up. Down here today and tomorrow. So Emeka, you are an idiot. Ma ha go Emeka ma ọ wụ Emeka. Ọ dịrị m na YouTube. You useful idiot. Because ana m ekwu, they are waking the one of your own time. Nwanne gị Chukwu kpọtara, wepụtara ka ọ deliver ndị Igbo na n'ohu ime mmụọ ndị Igbo nọ n'ime ya. Ihe kedere wụ gị na atụkashi m ka ọkụkọ. Why not you were information ndị m wetara jee same they are working the one on Master Prophet. Information you wetara na ọ dịghị real, na echekere m ọ dịghị real. Ihe na oge nọ na YouTube gị na-akọ nonsense, akparị onye amụma Chukwu kpọpụtara ka free
ijiọt chọrọ ka gịnị maka eriri nne gị rie nna gị and ọkwa otu eji rie nna nna gị rie nne nne gị ọkwa otu eji na-eri ewu ana ijiọt chọrọ ka gịnị ewu Chineke kpụrụ ijiọt chọrọ ka gị ọkụ gị mee m approach directly gaa mara gị nụọ ndụ disi agwụ gaa mara na awụm dị awoken the one. In fact were nọmba m kpọọ m na fonu ma akpọ mmụọ nọ n'ala nna gị ha achụọ gị ebe ọbụla ị nọ jee kugbuo ijiọt chọrọ ka gịnị onye amụma pụtara ni si na ya hapụla arụ na ya hapụla ekpukpere ndị ọcha butere hapụ Jizọs Kraịst si na ya chọrọ ka ndị Igbo ka ofe rụrụ arụ zuo na ha anyị ka anyị mara ihe ka anyị mara onwe ka anyị mara onye anyị wụ ihe iketere wụ nkwu oke ka ekwu oke instead ị ga-ewere ihe m kwuru jee cheki ma onwe eziokwu si m beta nwanne lekwe ebe mere misteki lekwe ebe mere misteki lekwe ihe mara wụ nkwu gasị mba na ke ndị ọcha butere nye ijiọt chọrọ ka gịnị no which mbaka na that bastard na Ebuka Obi ya like ya kpochie any useless idiot I don't care ewuri ka gị na-emeka na YouTube ndị ga-watch ihe Chineke kpọọ gị ọkụ mmụọ nọ n'ala nna gị Amadioha mmụọ nọ n'ala nna gị iwe na-ewe na-ahapụla ha ka ha cheta gị Chineke kpọọ gị ọkụ. Now the living God a na-ekwu okwu Christianity has no living God. Ihe awụ ihe ndị the King of Belgium, an official document from King of Belgium, say, let these people think that what they have is not important. And don't allow them to invoke their gods. Don't allow them to put it on their body. Because if they do that, we cannot kill them anymore. We cannot control them anymore. This is why they are challenging us. Emeka Chineke kpọọ Chineke kpọọ ijiọt chọrọ ka gị ọkụ Chineke bọgọn mmụọ nọ n'ala nna gị kunie cheta ihe ọjọọ nna gị ha cheta agreement nna gị ịdị na-akpịra ya ha hapụla ya ha chụma gị na-eke chụọ gị n'ahịa na-anọkọ ala Igbo. Ihe m kwugewu ka ọ dịrị onye Igbo niile mma ka anyị mara onye anyị wụ ka anyị kpee na Chukwu. Nwee mgbe m si gị hapụ Chukwu o nwere mgbe m si onye ọbụla hia ya hapụ Chukwu onye ọbụla nọkwara mgbe m si ya hapụ Chukwu ya kwuo asịghị m ndị Igbo hapụ Chukwu asị m ndị Igbo sọpụrụ Chukwu kpee na Chukwu wụ mmụọ nọ n'ala anyị Chukwu wụ mmụọ anyị gbakwutere mgbe anyị nọ na nsogbu ekwensu wụ mmụọ na-eje ọgụ na-alọ na-apụta ndị ọcha were mebie aha ya dị nsọ aha ya dị ire Jesus, that idiot, according to ihe edere na Bible, asị na ọ na-ara nwoke. According to King James in 16, 13 and 14, King James kwuru si na ya na-ara nwoke na that efulefu na that bastard, that ewu, that idiot hụ na ọ na-arakwa nwoke a na-akpọ Jesus Christ. Gaa research ya ihe ma King James okwu ihe mese ijiọt dị ka ga-enweta ndị link mesend na-ewuri ka gịnị and in fact mesend na gị Amadioha ha eje nke nọ pịawa ijiọt dị ka ga azụ Chineke kpọọ gị ọkụ gaa chọọ ige ihe mkpuge shinga apụọ ihe ewu ihe mmụọ ya awụ ihe egwuregwu mmụọ nọ n'ala Igbo na-anụ olu m. Mgbe m gara ala Igbo agwara m ihe m chere ime ha nọ n'olu m. Amadioha nna m na n'olu m Udo na n'olu m arụsị Abagana na n'olu m arụsị Ọkịja na n'olu m mmụọ nọ n'ala Igbo na n'olu m. Ihe m si nnọwụ mara n'onwe mara onye iwu maka we were deceived. Our parents were deceived and we were also deceived through our parents. Or we hold the fault of our parents. But they were deceived because they don't know better. They didn't have the awakened one. They were deceived. Now I'm here. Where information m nyere gị jee chekie ihe m kwuge. Asị m gị kwere ihe m kwuru. Information m nyere gị about ndị dere Bible.
were eje chekie ya. Information m nyere gị about King James were eje chekie ya, ma ọwụ na-ara nne ya, ọwụ na-akpọ ntuli, ọwụ ogbughị nne ya, ọwụ sị hụ na ya na-akpọ ntuli, na Jizọs nwere John and ya nwere George, owokwughị ya. The king of Belgium, ọwụ sị hụ ekpekwele ka ndị eme invoke their gods, maka that's the only way they can defeat us. Owokwughị ya. I'm paraphrasing. Ọwụ sị hụ teach them this rubbish so that they focus on it instead of focusing on their gods. That check king of Belgium. See na internet again. King of Belgium. Letter from king of Belgium. See ka ị gụọ ya n'onwe gị. Ịgụchaa ya gaa mara ihe ndị ọcha butere n'ala gị. Now, the Flavians ọrụ niile, job niile, in 451 AD, Anno Dominion, before the Lord, or Anno Dominion, before the Lord, Anno Dominion. In Turkey, 318 idiots, Roman generals na-achị almost ụwa niile, ka ha nyere consent na ha na-create religion. Now, Christianity shift from Middle East. Ele ihe ga-eji ndị Rome awụrụ ha ga-commission the religion. You are useless idiot. You are an idiot. Ana m asị mmụọ nọ n'ala nna gị cheta agreement ha nwere with your people, and ha bịa kpaa gị ụgwọ, because mmụọ nọ n'ala nna gị ejiene m so that ka m chetara gị ka ị nwee ike chee lee na ihe ndị ọcha butere owe eziokwu. Ya wụrụ eziokwu soro ya, ya wụrụ eziokwu soro ya. But ya wụrụ na that idiot a na-akpọ God of the Bible enyeghị Moses 10 commandments, then ihe niile any useless bastard na akọrọ gị gbasara God wụ ihe furu ụkpụrụ, and that is the fact. Ndị Igbo, wake up. Chuma na-ewu ojii before chi ejie. Chuma na ya maka ala Igbo na-agbaghara aghara. Ala anyị efuone, ala anyị efuone, ala Igbo efuone. Chuma na ya before ya dị too late. Ala efuone. But you nwere all this useless idiots ndị gara cemetery a na-akpọ seminary na-akọrọ gị bullshit. Ndị na-eji ya stupidity na-agba the biggest car nwere na Biafran land na ala Nigeria. Gị na-ege ha ntị. Go and check. Enwere mgbe onye pastor preach na gị gị gaa check the fact. Mba. Agasị gị je go Bible. Eje na go Bible. Gaa check alternative. Gaa check. In fact, somebody said, Master Prophet, why is that you think that Jesus is talking to you? You are an idiot. A Muslim, okay, feeling no one here could go yoku. A Buddhist, okay, feeling here could go yoku. Only ocean, okay, feeling no one here could go yoku. Or energy no, ni no, energy. Light. On here, no, you feel this energy in the name. It has nothing to do with any religion. Nothing. All here energy has nothing to do with any religion. And that's a fact. Your pastors will never tell you fact. They tell you faith. Walk by faith. And that idiot make us say that I'm preparing to go to hell. This Emeka, you an idiot. As now Emeka 2147.
You are an idiot. Ịnọ na Biafran land, ịnọ na hellfire. Ndị ọcha kụzine gị hellfire. So that ka ụjọ tụọ gị ka ị hapụ gold and silver and diamond anyị nwere n'ala anyị. Ha na-eburu ya from ala anyị na-ebute ya ebe. Dominate gị priest and idiots and bastards. You are. Ego ji lụ nne gị. Emeka 2147 na Facebook na YouTube. Ego ji lụ nne gị uhie furu. You are a useless idiot. Mmụọ nọ n'ala nna gị chụma gị gide an idiot chọrọ ka gịnị. Because you were a hindrance for the people of ndị Igbo ịmara Chukwu ịmara onwe. Amadioha chụma gị. Udo chụma gị. Mmụọ niile nọ n'ala nna gị ahapụrụ ahapụ ekpochapụrụ ekpochapụ ka ha cheta chụma a na-efulefu ka gịnị. Ihe anyị na-eme awụ ihe egwuregwu. Ihe awụ ihe mmụọ. And it is predestined na aga m abịa. Mgbe a mụrụ m eburu amụma ya. Onye yọrọ m before ya nwụọ, ọ sị ya ayọ na ya ga-achọ nke wee eziokwu and eziokwu nke ya ga-eso. And here I am. Chukwu anyị ebuka. Mma Supreme Commander Nnamdi Ezebiro. Mma ya wonye ụmụ ihe ụmụ Chukwu. Before those idiots abịa n'ala anyị enwere ụmụ Chukwu. Before those bastards abịa n'ala anyị enwere Chukwu. Anyị enwere ụmụ ekwensu. Akpọrọ ụmụ ekwensu because na awụ ndị ọjọọ. Na akpọrọ ụmụ ekwensu because awụ the children of the god of war, just like ụmụ Kamalọzụzụ. Nnamdi Kanu ahịa ogene. Nnamdi Kanu Kamalọzụzụ, the god of war. Amadi, ndị na-akpọ Amadi, Mr. Amadi, Mrs. Amadi, the children of Amadioha. But ekwensu the supreme god of war. All that money no under ekwensu onye isi ha. But Chukwu the in charge of money no n'ala Igbo anyị. Gaa mara na onye nnọọ ka o ferra arụzọ niile. And I tell you, the Christians in IPOB were hindrance. Mgbe anyị ga-eme ihe siri ike inwere onwe. Because ndị Vatican ga-eje bribe ha. Mara na anyị mara onwe, anyị nwere onwe, anyị ga-aghọta na anyị wụ ndị eriri eri. Anyị ga-achọ ka anyị chịma onwe anyị. Anyị agaghị ekwe ka anyị nwere onwe. Ala Igbo na-agba aghara aghara. The first step of physical liberation mmadụ ịmara onwe, ịmara onye ọnwụ, ịmara mmụọ nọ n'ala nna ya, ịmara ebe oshi. And anyị mara Chukwu. Chukwu amara anyị. Anyị mara onwe, anyị nwere onwe. And awakened mind cannot be enslaved. But idiot onye Igbo tetere n'ishokoto ya kpọ bastard onye ọcha, an idiot na-akpọ ntuli. According to the Bible, the case of Lazarus, the case of John the Beloved, that guy in ana nwoke, period. And Jigahum Bible as my source of inspiration. King James dere ye na ya na ana nwoke, na that idiot a na-akpọ Jesus na ana nwoke. Unquote. N'ala Igbo niile, ala Igbo niile, enweni spiritual leader, enweni religious, enweghị spiritual leader. I am the only one. Enweni religious figure, enweni king, enweni dibia, any reverend father, any reverend sister, any idiot to put on evangelist, any idiot to put on pastor, those bastards. Ne refer the God of the Bible as a source of his power, a source of inspiration,
a source of knowledge, a source of wisdom, that person is an idiot. You are not awakened. You are useless bastard. You should know the quote of the God, the quote of the first prime minister of Egypt. The people who left here were black, and today they brought us white people. Now, let me repeat, there is something I want to check. The president of Russia brought a picture. Now the true Jesus, the true Jesus, you have to understand something. Russia was an ancient kingdom, and understand ihe ndị ọcha European simere na Africa, they divide there. They know that all those places were obodo ndị ojii, and they were under assumption that this religion shi Middle East bịa, na Oshi Africa bịa. So Asia Africa bịa, na onye create any onye akpọgburu n'elu obe, ijota akpọgburu n'elu obe must be onye ojii. Because Russia wụ Orthodox ile picture Jesus ha na-adị ka European ka ndị ọ na-adị a little bit dark skin. So ihe niile nwụcha ndị riri eri. So echekwala si na ihe Putin is saying that Jesus won OG, so that means Jesus existed. That idiot never walked on this planet Earth. That bastard never lived, never walked on this planet Earth. Moses never walked on this planet. If Moses never walked on this planet Earth, then everything is rubbish. If God did not give Moses 10 commandments, then those religions from the Middle East are useless, and they are useless. Ya dịrị na mma, mara n'onwe, nnu mara onwe, nne nwere onwe, an awakened mind, and a real. Ịmara Chukwu amara gị. Ịmara mmụọ nọ n'ala nna gị, mmụọ nọ n'ala nna gị amara gị. Ofe ezuole gị. Reason anyị ji nọ negide ha ga-agba ọzọ with IPOB wụ na anyị ama onwe, anyị ama Chukwu. Anyị nwere onwe, anyị ewere ihe nyefee ihe Canterbury n'aka. Anyị nwere onwe, anyị ewere ihe nyefee ihe Vatican n'aka. Anyị nwere onwe, anyị ewere ihe nyefee ndị Israel n'aka. Mmụọ nọ n'ala anyị, they are greedy. Ekwensu aga ekpe, Chukwu aga ekpe, Amadioha aga ekpe, Udo aga ekpe, mmụọ nọ n'ala nna anyị aga ekpe, because achọghị ha ka anyị soro arụ. Achọghị ha ka anyị soro arụ. And Christianity warụ arụ gaala n'ala anyị. Ndewo nọ, adịrị na mma. Asịkwala na m sị asịghị m of a fact na Jesus na-akpọ ntuli, because Jesus never existed. But I say na information otu eji describe ga onye ha na-describe a description onye na-akpọ ntuli. Otu King James ji si na you onwe na-akpọ ntuli, na onye ihe kwuru about it na-akpọ ntuli. All first hand information anyị nwere ihe gbasara Jesus Christ. Hapụ ihe ndị ọzọ na-akọ. King James wụ the only person anyị maara ndụ nwere quote about Jesus Christ. And also na onye ha na-akpọ ntuli. And onye na-akpọ ntuli ka ndị Igbo ga-eso, unless you are an idiot. All these pastors, priests, reverend fathers, they are useless idiots, because they failed to unravel the devices of the slave masters, the trap of the slave masters to trap our people. They are useless. They are not awakened. They are agents of the slave masters. Let's hear the voice of Divine Mother before I go. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa,
onye ka m bụ n'ụwa abụ m onye amụma ya ụwa na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka m bụ n'ụwa abụ m onye master prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka m bụ n'ụwa abụ m onye master prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka m bụ n'ụwa abụ m onye master prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa Shalom. onye ka m For bụ every spiritual n'ụwa problem, there is a abụ m prophet onye meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Okorobịa dị mma, Master Prophet, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Master Prophet, aka na-agwọ ọrịa, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, Master Prophet, onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Onye amụma Yahuwah, the great seer.